ọ gbajukwana n'ụdọrọ bịakwanụ na Bishop Onah apụtagokwanụ wee na-eti mkpu ka ndị Fulani ndị na-akpụ isi ana ka fa si egbu ndị na-eje ụka na ọsịkwa na nya bụ ife eduzikwa too much. Unu ya bịa ka unu were ntị unu wee gere. Ọ nọkwa ebe a wee na-ekwu na ndị ụka asọpọtụ ha agbụpụa mmadụ ikpe ka ama onye ahụ ikpe ọnwụ ka asịkwanụ si jee gbagbuo onye ahụ ma ọ sị kwụọ ya ụdọ. Kedụzi nke ịsọpọtụrụ? Ọ na-abụzi ntu a ndị Fulani si amabata n'ụlọ na-amụ ndị mmadụ ọkụ na-egbu ndị mmadụ na-akpụpụghị ndị fa na-egbu unu ikpe ka a mara na fa emejọ fa ka ọ na fa emejọ ha fa. Nke ikpeazụ abụkwa onye gbukwasị gbugwara ogbu mma nakwa na mma ogbu egbe nakwa na egbe. Kedu ife ịchọzi ka emefa ejidefa ka ahapụfa ka ejidefa ka atụọ fa nga mkpụrụ ọka onye nwa ya aka mma? Kwuo maka nke na-eme n'Enugu steeti na nke na-eme n'Ogbu n'Enugu steeti kịta anụnwa na ọkpụ ọkụ n'ọnụ. Hapụgodunu nke na-eme n'ụzọ ugwu Hausa. Kwubenụ nke tadolu unu n'ọkpa nke tadolu unu n'ọbụ ọkpa. Ọbọgwụ ịpụta n'ihu akwụkwọ na-ekwu bụ okwu. Kpọọnụ ndị ụka ndị ọzọ pụtanụ n'igwe jeenụ gọọmenti haus onaghị unu ha bụrụ ndị isi ndị ụka jeenụ gwa gọọmenti na nya bụ ife na ọkarịana ọhịpụta n'ụlọ ụka na-ekwu isi na be upube echi niile ịkpọrụ ndị sekuriti buru moto ya aba akwa ya egbe mgbọ ya atụ ya a na-egbusisi ndị mmadụ n'ụlọ befa na-egbusisi ndị jere ọrụ. Jeenụ na gọọmenti haus pụtanụ gwa ndị gọọmenti na nya bụ ife akarịana. Ndị ụka niile pụtanụ n'igwe jeenụ mee ngagharị iwe unu marụ ka unu ya esi wee chụọ ewu doji bifo chi eji n'ahụ unu. Jeenụ mee ya unu anọzina n'ime unu ụka na-ekwu wowowowowo mee na ya eme ka ịfụnanya na-ama na ọ bụrụ na ndị ụka na-egbu ndị Fulani na Naijiria ya bata ma ndị gọọmenti ma ndị ọbụla ma na-egbu ndị ụka niile gba nkịtị a na-egbu unu onweghị ife unu ya ekwu unu nọrọ n'ime unu ụka na-akọpụta akụkọ. Pụtanụ n'igwe gagharịa pụtanụ n'igwe ka ụwa niile fụ unu pụtanụ n'igwe ka unu tie mkpu ka ụwa nuo n'unu. Who has the correct statistics of the number of churches that have been burnt down in this country? Who knows how many Christians have been killed in this country because they are Christians? Some right inside the church. Some will tell you these are criminals. They are not just targeting Christians. Take it easy. How many of those who perpetrate these crimes have been arrested and prosecuted? How many of them are in jail? How many of them have faced the death penalty? The Catholic Church is against the death penalty. I'm talking about Nigerian law. But we know that if anything happens to some of those who perpetrate this crime, either in self-defense or in resistance, the government stands up. There is outrage everywhere in all levels of government. This selective outrage of government, this selective outrage of the police, of the army, of the security agencies, when innocent citizens are massacred and when criminals are repelled and in the repelling they die, this selective outrage is like, it's not only that they have killed him, they have taken the body away. They want to wipe off every trace. And some Christians are being provoked legitimately to react. Anytime any of them reacts, they are said to be taking the laws into their hands. But all those who trample the law with their feet, trample upon the law, they kill, they maim, they sack farmers, they harvest crops of farmers and feed it to their cattle. And when you say no, why are you doing this? It is death. And when they do that, they record it and post it to government to see. If you ask them question, you are killed. If you chase them away and while running away they die, you'll be condemned to death. This, permit me to say, is pure, sheer provocation. A number of things Christians have suffered in this country can be compared to the crucifixion of the Lord.
Do we talk about the takeover of all Christian schools, all mission schools by Nigerian government? They took over those schools, destroyed them, turned our educational institutions into houses of formation of criminals and mediocres. People who can't write simple letters, who can't speak any language correctly, who can't solve their own problems, and won't pass any exam without cheating. And that is like crucifying, because that is a house. The school is a house of formation of character.